Ihe mere ezi enweghị mpi. Ihe mere ezi enweghị mpi. N'oge mbụ, ezi nwere mpi. N'ihi ya, ọ na-alụso ụmụ anụmanụ ibe ya ọgụ oge niile, ma werekwa mpi ahụ na-akpa ike dị egwu. Agwa ọjọọ ahụ ezi na-akpa bidoro wewe ụmụ anụmanụ iwe, ma o nweghị ihe ha pụrụ ime. Ha gaa nzukọ, ezi agaghị ekwe ka anụmanụ ọzọ tinye ọnụ n'okwu. Onye mee pim, o bido ọgụ. Ụbọchị egwu ji dagharịa bụ otu ụbọchị nkịta nọ na-aṅụ mmiri na mmiri. Ezi gbadatara na mmiri, si nkịta ya pụta ka ya onwe ya ṅụọ mmiri. Nkịta jụrụ na ọ gaghị apụta na mmiri ma gwa ezi na ya aṅụchabeghị. Ka ọ malitere ịṅụ mmiri, ezi makwasara ya n'ike dị egwu ma werekwa mpi ya merụchaa ya ahụ. Ọ fọdụrụ obere ka nkịta nwụọ. Ihe ezi mere nkịta enyeghị ụmụ anụmanụ ọnụ okwu. Ya mere, ha nọrọ nzukọ nke ha emeghị ka ezi mara, wee kpebie na eze ha bụ mbe ga-aga na be chi okike kere ha, gwa ya ka ọ napụ ezi mpi o nyere ya, n'ihi na ahapụ ya ka o jiri aka ahụ na-aga, na ọ ga-egbucha ụmụ anụ niile otu ụbọchị. Mbe nabatara okwu ha. N'ụtụtụ echi ya, mbe zọpụrụ ụkwụ ije wee gaa na nke chi okike. Mgbe ọ garuru, ọ kọwara ya ihe niile ezi na-eme na ihe ụmụ anụmanụ chọrọ ka o mee ya. Chi okike kwetara wee napụ ezi mpi ozugbo. Otu ahụ ka ezi siri wee bụrụ anụ na-enweghị mpi ruo tata. Ụmụnne m, ihe mmụta dị n'akụkọ a bụ onye jiri ihe o nwere emegide ndị ọzọ. Cheta na akụkọ ifo anyị ga na-abịara gị kwada. So, consider subscribing today so that you get more of our stories and rich content in Igbo language and culture. Thank you for staying with us. Chukwu gozie gị. Ka ọ dịzie. Bye.